n'ọnụ ụzọ ka ya nọ wee nụ na di ya na-eme ego nwaanyị ya wee gbalụwa ijebe o wee bụrụ na ọdọska ya na ya na-abụbi ọsị m nne na ya fentịlị that day a na-agbụ ya mmiri di ya wee nọbasị anya 3 months agwala ya elubere ya wee na-abịakịta akwa na-achọ ka ya nwụrụ ebe afụ ka ọ nọ wee fụ ndị befe n'anya ebe afụ ka ndị befe nọ wee believe onye ebe afụ ka ndị befe nọ wee ghọta dat na ife ya na-ekwu bụ eziokwu before ike wee kwụlọtọ wee gwụfa ndị befe tikete onye bedo aka n'isi ọ na-etosi oh this man planned this thing very well oh chai onye ọbụla na-etizi but it's too late to cry when the head is off. It's already late. Yes, because no bego the girl second wife ya wee nọlụ befe wee nọtọpụ 1 month for nọ nọsị ya obi ya wee ga wee cheghelibe azụ tinkiba chebe wee sị mba ife abụrụ ife a ga-eme na ọka mma na ọ nọrọ onwe ya ka a nọrọ onwe ya ọ sị m na ụmụaka fụrụ ya n'anya because all this love bụ ya na ụmụaka ka focus na ya yọta na wee na-eme ife niile maka ụmụaka mara ụmụaka wezieli ya asị mama fasef ụmụaka nwere ike ilofie bifo nya amara ife na-emenụ mana nke inukpe nwaanyị ọbụla mede ya ama mmenwe ịghọtago ya wesị ha na ya achọrọsị ya bịa were ife ome n'isi ekọnụbaza mede na nsogbu adọrọ ịghọtago ya ndị mmadụ beeli akwa ọsị m na ndị mmadụ beeli akwa ndị mmadụ na-eti na-asị ya only God knows what she passed through because na di focus ganya na those girl immediately the girl bata bia change be akwefugo ọsị m nne mana n'ife a chọrọ ikwu ife abụna mgbe ụfọdụ asị gị ịkpọta nwa mmadụ gị na-eme ya ọfụma ịkpọta nwa mmadụ gị welie ka nke gị ịkpọta nwa mmadụ gị be nna gị ma ibie ọsị dị ịkpọ nwaanyị asmedi ebe di gị nwere anya do very danger na etu ka marriage esi wee end ya ọsị bụ mana na o nwere ife ya nwere ike ime about it maka na ụmụaka maara ya love ọnya focus ọnya ya mana ihe Chukwu ji atazi ha afụfụ kịta bụ na o jerozi nene ma doka ọbalafa na abụ ọmachịkwa wee nụba doka famụọ nke izizi ss famụkwa ọzọ ss na fanọ kịta na-ebugheri ụmụaka afọ ifu gị ya onye mara ife ya ma edo njọ kịta nyakwa ya onye mara ife ya ma edo njọ nyakwa ya ya wee na-asịzi die bịa ka iwere ife ime n'isi m bịa ka iwere ife ime n'isi m ebe isi na ịchọrọ sị maka na isi afọ na agwara ya bịa were ife ome n'isi ọ bịabeghị ọta na bikọs ndị mmadụ gwabazie n'okwu na-asị a na ife o mere achọka nkewa ọ sị enenụ nwaanyị na-abọ bụ omenala anyị na nwoke na onye ga-agwa ife a ga-eme na-egie nọ na n'ibie abịaghị ọtago so wee ji maka ya wee dile ebe dị 10 wee lụzie kịta ọ sị bụ nne na ihe a bụ 7 years ihe a niile mere kịta di ewe chigete azụ ka ọ mụọla izizi ss mọ ịbụọ di ewe chigete wee bịa yọbịa bikosia na ya dosọrị na ya mere nna anyị ha mere ibie ya gbaghara ya ka ọ bịa kafa bikwelu dịka one happy family na the girl adịgo kwude humble nke nwa nke nwosikwa nke ọpọ nke ya wesị anyị ada anụzi n'ada anụzi n'ife aka ji wee gba gị nkịtị bụ na ya fụbe nwoke ga-anụ ya ya fọrọ nwoke ga-anụ ya na ọ bụrụ na ị kwere bịa were ife ime n'isi m ewepụ gị kọt bịa were ya by fire by force adị m ebezi akwa ụmụaka ọsị maka na mgbe afọ na ya bele akwa pisi na ala ya biko gbogo ogbede ka akpọnye ya nwa di eju welu kịta ọbịa yọbịa biko afọ gị ka this girl na-akọrọ m akụkọ I was shocked honestly. Imagine what she passed through n'aka die because n'ife die nọzi eme since afọ bụ na this girl ka anyị a niile dị ife ọbụla anyị emene bụ nsogbu na o nwere ife ya mere mete mma etu ọbụla ya si wee mene ya dalịa ya baa mba nsogbu ya gbado iru nsogbu ya mena nsogbu ya mụrụ na ife ọ na-akwadobe ịnụ this girl ha wee sotu wee end ya ọ bụrụ gị ị ga-echigha azụ ị ga-echigha azụ ebe ejigolo mede gị wee mere second wife ya sị na ya ma nchighe elu kịta abịa na ya na akwana mistake na ụmụ nwoke na-eso ifefe fọlọ na agwụ na akpọzi na med na ụlọ ama ngwa osikwe nke ọpụọ nka amụrụ m ife a ga-eji wee na-asị na asụ na akpọzi na med maka nwoke ya ụmụ nwoke a na-ekwu maka ada babies like enwe fidi bọtụlụ a ga-acha ga-eji na-efide ha a grown up man vụrụ amụ ka a ga na-echekwe ka a na-echekwe akwa ọkụkọ onye si na ya bụ king onye si na ya bụ man of the house ka a ga na-eche ka a na-eche akwa ọkụkọ
emesu na apụtasị na unu bụ nwoke na unu melụ na ụfọdụ n'ime unu abụrụ nwoke honestly. Ụfọdụ n'ime unu abụrụ nwoke. Any man enwere ike ịkọntrol onwe ya abụrụ nwoke zuru ezu. Ga-akpọzi na med maka di gị, nwanne gị nwaanyị abịakwa na be gị maka di gị, enyi gị nwaanyị abịakwa na be gị maka, oh my God, what a disgusting thought. Maka gị nwa a na-agbalụ gị ọsọ ka ibu oribili na-achọ onye ọ ga-eli. Ifele bekwanụ ụfọdụ n'ime unu na-emefelu. Chukwu bekwa nne amụrụ m ife nwere ike ịgwa gị. If you still want your marriage after 7 years, ọ bụrụ na move be on, because ọ bụrụ na ọmụ by now nkala ịmaga ebe nọ ịghọtara na then you go back. Ọ bụkwanụ na ị chọrọzi, then you move on. 7 years is not 7 days. Ya nọbịa, and ihe a ga-agba afụfụ forever. Do you know what it takes to katafu ụmụaka bụ SS? Ụmụ ife na take time, money, everything is struggle. Ọ dịrị izi o ifu onye ọbụla mụrụ nwatakịrị nwere ụdị nsogbu ma eli ebele inwekwu ego nye, because they pass through a lot. Filife anya gị kọsụrụ gị. It's not like na ịda anụ nwaanyị. Ifu nwatakịrị topụta enu tegetala ya na-apụta, enwere ike na-enyo ya na washroom, inwere ike na-eme na-eme ibie, wee megide wee lagbu onwe gị n'ime. Onye Chukwu gọzigoro mụtasịgoro ụmụaka. It's not like na nwunye ya da amụzi nwa nọ na ife fafelo kafa na-eso. Tfia unu Chukwu meela unu ebele. I'm telling you, what a disgusting story. A grown-up adult. Ikwu oketa ụfọdụ abịa na comment section say, kedu ife na-edolo med, kedu ife na-emele nna, kedu ife na-emele nna, na nwoke nwere ike ime nna nwoke afọ baby ọtata ka ọ bụ. Can't you have self-control? Agbabalụ gị ọsọ na nwa ka ị bụ. Ifela ada eme gị. Ife ọbụla ifulu nwere oghere isu tugide a na-akọ ili. Nne ịgbalife do gị mgbe ime onne m. Nwere m ike ịma ife nga agwa gị, but this is something else when it comes to some men. Ego nwa ga-eji zụ ụmụaka ka a ga-eji na-ebugharị ụmụaka a na-akọ ili. Mana abụlụ m, I go nowhere. Nwere ebe nna eje ma fụgụzi dị ọzọ nọlụ be nna m. Ifesibelufe ike nwe nyefa for my kids, so a na-akọ ili. Mana ọ na-eji n'ife nkwu wee judge. Ọ bụ nne m tii na ọnụ n'okwu a. Daalụnụ. Ọ dị n'ụbọchị ọzọ.